unu ga-agwa m ihe ọbụla m lụrụ aka unu gwa m ahụ ya papa nnekwu papa nnekwu iwe uu kedu ahụ iwe horse kedu ahụ ya n'Igbo ngwa cheli ka okwu onye okwuchi ihe ekwu nke ngwa kedu ahụ ya n'Igbo papa hụ anyịnya ngwa agịdịgba kedu ihe bụ nke n'enyi agịdịgba n'enyi kedu ihe bụ nka kwuo onye ịmara aba nke kwuo nnụnụ papa na nke ị ga-ala ike ebe n'enyi ebe nke a bụ ngwa kedu ahụ iwe ọrụ ụlọ moto bụ iwe ahụ iwe nwa bụ ọkwa moto n'anya m ọkwụ ụlọ ọrụ ọnụ ụzọ bụ iwe na-ewi ndụ na-enye ka ezi o nwere ọnụ ụzọ agịdịgba nwa kedu ihe bụ iwe agịdịgba bolom papa tie ka nzukọ nke ị ga-ala kedu nke bụ iwe papa na-enye ọ na n'oche na-enye ọ nwekwa ihe ọ na-ekwu papa ọ na-ekwu iwe ịchọ nke ngwa kedu ihe bụ ihe a papa kwuo onye kwuo mmadụ kwuo mmadụ na-ekwe kọlọ green a papa nnekwu chegodili papa ị ga-agwakwa anyị iwe ịmaala ya kedu nke bụ iwe ọgịdịgba nwa kedu abụ iwe wheat na ride oke iwe wheat kedu ihe bụ wheat n'Igbo eze amoosu ụlọ eze amoosu nekwe ịchọzi n'okwu papa ịchọrọ okwu agịdịgba bịa nso ịchọzikwana nwanne gị okwu mmadụ anaghị achọ nwanne ya ngwanụ tie papa ne butterfly kedu ahụ ya agịdịgba ime ahụ ire n'Igbo onye ọ dị ka ịmaala ya nkukolobuba papa ke nke ịchọ ikwu ngwa kwuo kukolobuba onye papa nke ọ like ka ọ na-achọ na-ekwu ute n'ụgbọelu elopren bụ ụgbọelu nke nwa bụ ship ụgbọ mmiri ụgbọ mmiri na green kwuo na akwụkwọ ndụ kwuo na akwụkwọ ndụ onye papa ngwa yelo bụkwa kọlọ dị mma n'enyi iwu ya ka eyi m yelo ka ihe bụ yelo n'Igbo edo kwuo na edo nekwe red kedu ihe a na-akpọ red wow agịdịgba na-ekwu onye orange bụkwa gịnị kedu abịa akwụkwọ ndụ ọlụ na agịdịgba nwa onye imene jelos papa nwanne kwuo aka mgbakwuo nke gị ka akụ ọlụ ka nkụgodi agịdịgba aka o mere ngwakwuo ovive ebe papa kedu abịa kwa ịmara amaghị alụrụ aka kwuo nke ịma papa kwuo nke ịma na-enye ọtụtụ ihe dị iche iche a na-afụ n'ụlọ ya na ebe niile ma anyịnya
Papa ngwakwuo biwe nini nke ị na-amakwa ya. Mama Ị na-ama nke. Ngwakwuo. Kokolobuba bụ butterfly. Kokolobuba. Nke bụrụ mama nke bụ nke. Nke papa nke. Balloon. Iwe bụ balloon. Fonu bolom. Bolom. No, balloon. And iwe bụ different balloon. Balloon iwe nwa nke eji aliga elu. Okay. Yeah. Balloon. Okay, No, ihe na-akpọ ya. Her balloon. Ịmakwara ya. Her balloon. Iwe bụ her balloon. Nke nwa kwuo onye. Mama. Her balloon. Adaobi na-anya Her ka ikwu onye. balloon. Iwe bụ her balloon. Her balloon. Adaobi gwagodi anyị ọ bụrụ na ị mara ya isi na ị mara. Oh, hot balloon. Oh, hot balloon. Hot. Yes. Okay, hot balloon. One hot balloon. Hot balloon. Name. Kụọ n'aka unu emego ọfụma. Papa kụọ aka. Ngwakwuo nke emesịa. Wee n'aka. Ka emesịa wee n'aka. Unu mekwa ọfụma. My neighbor shoot na big baby and the neighbor kukulo pupa ina chena